Igbo lienu, Igbo zụọnụ, Igbo kachanụ. Yo, Igbo bụ Igbo ndị ọba eji eme ọnụ. Igbo na-anọ ọna. Na-eme nnakpa ole ka eke unu mee. Eji m n'aka na gị na ezinụlọ gị unu nọsi mma na-ekwu oyoyo n'ime ọnwa afọ nke abanyere n'ime ya bụ ọnwa ise n'ime afọ 2021 a. Igbo niile asị m ka ọnwa amaala anyị mma. Siwa ka ihe na-anụ ụbọchị na anaghị nwe n'ala Igbo ka ọ maalị gị mma ma zụtara gị ihe ọma. Ọ ka bụkwa nwunye nwaanyị Ngozi Mmadụ, onye nta akụkọ gị n'Igbo Amaka TV. Igbo niile asị m kodo dịla unu. Na-etufughị oge unu manife tata bụ ngwụsị izu mbọsị ezumike anyị na-eji wepụta mgbede ọma oge akụkọ ifo. Otu n'ime ya ka m ji wee bịa kasị ka mụ na unu wee nọrọ ya n'ụbọchị nke tata. Ọ masịrị gị? Ọ masịkwala m ị na ebe a ka mụ na unu wee nọrọ ya. Ya bụ Igbo niile, akụkọ anyị nke tata abụrụ akụkọ ụmụaka. Ihe a bụ okwu gbasara Igbo niile ka m chọrọ iji akụkọ wee wepụta. Ya bụ ka ị bụrụ oche n'ụlọ ala, nke abụghị akụkọ nke ihe etinyela ụmụ gị. Bụrụ oche n'ụlọ ala maka na ihe anụnwa m chọrọ ikwu maka akụkọ m chọrọ ịkọ maka ya bụ maka ọdịmma nke ala Igbo anyị. Na-etufughị oge ka anyị kọọ n'obi onye anyị bịara, ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị nke tata. Mgbede ọma. O nwere akọ m ga-akọrọ unu. Maka na nke anyị bụ nke anyị, ka anyị na-akwalite n'ihe anyị, maka na nke anyị bụ nke anyị. Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, hey, Igbo atọka. Ịtamụ gbagide wee gbakwasị n'isi enyi na-abụ ezigbote oyi na-abụ ha bụkwa agbata obi. Kwunu m ihe bụ agbata obi? Ya bụ neighbors. Oyi na-abụ bụ Okoro na Okeke. Ha dị n'ezigbo mma, bụla agbata obi. Ọ bụ maka ịdị mma ha ka ha na-abụ ji wee kpebie na ha ga-anụkwa ụmụ nwaanyị na-abụ bụ ezigbote oyi, ka ọ hapụ inwe ihe ga-ekewa ha, ka ha wee nwee ike bụrụkwa oyi ha na-adịkwa na mma na-aga n'iru. Nke a ka ụmụ okorobịa mere wee jee nụta ezigbo oyi na-aba ama n'obodo a na-eji amatụ bụ Agbọmma na Mmilimma. Okoro na-anụ Agbọmma, Okeke na-anụ Mmilimma. Ezinụlọ a wee bụrụ ya. Ịbatala ezinụlọ, o nwee ihe dị iche n'ime ha na-abụ. Okoro na Agbọmma mgbe ọbụla ha nọ n'ọgụ, mgbe ọbụla ha nọ n'esemokwu, mgbe ọbụla a na-anụ onu ha, udo adịrọ n'ezinụlọ ha. Mana ifuru ezinụlọ Okeke na Mmilimma, awa ọkife nlachasị amị. Mgbe ọbụla sọsọ ọchị ka ị ya na-anụ kpakpakpakwa. Mgbe ọbụla ị ya na-anụ bụ obi m, nke m, di m ọma, ezigbo nwunye m, Mmilimma m, ihe a ka ị ya na-anụ. Mana ịbịa na nke Okoro na Agbọmma, anaghị agba onwe ha ka nkịta. Ọ nwere onye ekwe nke ibie na-ekwu, ọ nwere onye ege nke ibie na-ekwu. Otu a ka ha si wee bili. Ọ na-abụ Okoro na Agbọmma nụkọta Agbọmma si die ịna na-afụ ka enyi gị nwoke Okeke na-esi eme. Otu a ka Okoro ga-esikwesị Agbọmma ịna na-afụ ka enyi gị Mmilimma si eme. Olugo otu ụbọchị, Agbọmma wee kpee ezigbo enyi ya bụ Mmilimma ka ọ gwanye ifenye na di ya ji eme o ji bụrụ mgbe ọbụla ha na-achịsa ọchị, enwe obi aṅụrị, ịfụnanya abụrụ sọ nke fa. Mana Mmilimma si ya, nne m na onwe okwe n'ife anyị na-eme, na nyanwa na onwe ya ghọtakwana ihe na-aga esebeli nya na di ya, na onwere okwu ife nyanwa na di ya na-eme ichi o. Agbọmma che na Mmilimma na-asịrị ya sị. Otu a ka Okoro sikwe wee jee jụọ Okeke ka ọ gwee ihe nya na nwunye ya na-eme ha ji ebi n'udo. Okeke si ya na onwere ihe dị iche ha na-eme. Ụrụ m ife menụ. Agbọmma na-adị ebe Okoro che na Mmilimma na-adị ebe Okeke na-asịrị ha asị. Ha wee sị na ha ga-ejije nyopụta ka ha mara ihe di na nwunye ha na-eme, ha wanara eme
iche. Ọ lụrụ otu ụbọchị Igbo kekwentị mmiri mma bụ ulu ite o ji chute mmiri na-anata ka ọ na-anata ka ọ na-anụ ka nwa ya na-ebe akwa o wee bulu mmiri inu wee debe wee gbaba n'ime ụlọ ka o jeje kulu nwa ya maka nwa ya na-alarụ ụla oge jebele ichu nya bụ mmiri ka ọ na-agbaba n'ụlọ ikulu nwa ya kuluzie nwa ya na-apụta ka di ya ejele ọrụ ugbo si wee na-anata di ya na-enyere anya wee na-aba n'ime ụlọ wee gbaa ite mmiri inu ụkwụ mmiri inu nwunye ya tala afụfụ wee jeje ekute wee kwafuo n'ime ụlọ niile nekwe mmiri mma ka ọ na-apụta o wee si dị di m ọma na nga ewekwe n'iwe nọọ mmiri ka o si wee na-abata n'ụka nwa ya na-ebe akwa o wee buli ite obu wee dọba wee gbabakọ jeje kute nwa ya n'onye mere na onye ekwe n'iwe na ọ dọchiri mmiri ụzọ mmemme ihe di ya mere di ya si ezigbo nwunye m ewe n'iwe na m kwafuru mmiri a na m eneziri anya na ọ bụ na m neziri anya nke ara ịkwafu mmiri a ọ gwụkwana ya okoro wee naba ka ọ na-analụ nwunye wee jụọ ya kedu ihe ọ fụrụ o wee kwe ya ka agbọ mmasị wee taa ka mmiri mmasị wee taa afụfụ jeje kute mmiri di ya si wee nata wee kwafuo mmiri n'ihi mmiri mma kutere wee gbakwana ya ka ha na-abụ si wee dozie nya bụ okwu kedu ka ha si wee dozie nya bụ okwu di ya bụ okoro mana ihe o mere emere gịnị ọ dịrọ mma o kwetere na ihe o mere adịrọ mma ọ yọọ nwunye mgbaghara mmiri mma na onwe mana ka nyanwa si wee dochie mmiri ụzọ mere gịnị adịrọ mma o kwetere na ihe o mere adịrọ mma ọ yọọ di ya mgbaghara okwu ana okoro wee gwa nwunye na ihe mere ha ji ebi n'udo bụ na onye mejọọ na onye a na-eme gịnị na-ekwete na o mejọrọ ya mgbaghara o wee buli ya bụ ihe ha jitere okoro na nwunye ebe agbọ mma tinyelu uchu mebe ife a alụmdi na nwunye ha wee mee gịnị wee gbanwee ha wee bili n'udo wee fụ na ịfụnanya anyị ha che nọdụrụ n'etiti ha na ọ dị ya nghọta ha che nọdụrụ n'etiti ha na ọ dị ya ha wee bili n'udo wee buli ya akụkọ anyị nke taa chọpụrụ m na o yete ogologo maka na ọ bụ okwu ka m chọrọ iji akụkọ a wee gwa Igbo niile ndị be anyị na di na nwunye na-atọ ụtọ na ezinụlọ na-ebi n'udo na di mkpa na abụ na-emekọta ọfụma bụ na onye ọbụla na-eteki responsibilities ma ọ bụrụ ndị sụrụ oyibo ime ihe ị na-emetere kweta na imeterie imegharị anya ka ị nwee mee ka onye a gị na ya na-emekọ ihe a wee ghọta ihe nji wee na-ekwu okwu anụnwa bụ na oke ya oke tigbo ozugbo dị n'etiti anyị na ala Igbo anyị kịta ọgụ anụnwa anyị a na-agba ọkụ ya abụrụ na anụbi ya anyị ga-ebu ụzọ gbuchapụgodu n'onwe anyị tupu ndị nwa na anyị kpọrọ ndị ilo ya abịanụ ga-egbu anyị ndị be anyị unu n'anya na obodo Naijiria ka ọ dị na nke ikpeazụ anụnwa unu fụ na ndị ọbụla na-abalị kịta wee na-edozi ụlọ ha ndị ọbụla abago kịta anụnwa wee na-edozi ụlọ fa mana nke anyị mba anyị kachele anyị ihe anyị ka n'ogogide kịta bụ ịdọwasị ọnwa anyị onwere onye chọrọ ikwu nke ibie na-anụ onwere onye chọrọ ikete nke ibie na-anụ onwere chọ ka ọ bụrụ nke onye ọzọ ka ọ na-anụ onye ọzọ ka ọ bụrụ nke ọ na-ekwu ka a na-eme gịnị ka a na-eso ndị Igbo ka anyị natanụ maka anyị anụla ebe anyị na-etigbu na nzogbu onwe anyị anala anyị ana Igbo anyị amụrụ m nwere ebe ọzọ anyị nwere ọ bụrụ na o nwere ebe ọzọ anyị debere na-eme ka mmalụ ka a kwadobe na ọkwanụsa anyị Igbo nwa ka mma ka anyị chiete n'azụ ndị be anyị ka anyị chiete n'azụ ọ bụ ihe mwute na anyị ga-afụ ka ihe mere nwanne anyị asị nọ ihe dị ya mma maka gịnị mebi na ọ bụrụ onye otu gị isi nọ ihe dị ya mma ihe ọbụla anyị ga na-eme otu anụ ọ bụla ihe anyị ga na-eme ka anyị wee totuo onye nke anyị maka na o kwetara na nke ikwulu biko ka anyị find ya na ground
ka anyị make enu peace maka na ọgụ nke ikpeazụ anụwa ọ ya ada very soon and ọ daa amụrụ mmanya chịtakwala aja ndị Igbo natabanụ ayịyọ ka njiwe bịa nke tata ka anyị natabanụ ka anyị jee womikwa anụ ka ndị ọzọ si eme ihe meti ọfụma ka anyị malụkwanụ ka ndị ọzọ si eme ife were ofu obi wee na-eme ya ewepụta ofu onye akwado onye a na-eso onye ahụ anyị na-achọ ka Buhari ka ọ kpọọ ndị Fulani terrorist ọ na-akpị ya terrorist ma ụmụnne ya ka ọ bụ mana ọ bụrụ na onye Igbo nọ n'ọchịchị a ndị Igbo mgbe ọta agịgo ndị Igbo niile evil ndị bikonu ka anyị malụnụ ka anyị esi nwee chịkọta onwe anyị na nke ikpeazụ a ọ gwụgonu ka ọra m n'ọnụ tata ọ ya adịkwanụ n'izu ọzọ oge eji wepụtara unu mgbede ọma oge akụkọ Igbo bụ Igbo aka bụkwa nwa unu nwaanyị ezigbo ada unu dị mma ngozi mmadụ Igbo niile ga-emesịa anụ ebe ọ na-akpọtụ na Igbo Amaka TV pinyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo ọ bụ ejije egwu nri ekike asụsụ akụkọ ifo omenala ma ọ bụkwa okwu miri emi Igbo Amaka TV Igbo ga-adị